Ọ ihe mwuta na a jụrụ onye Igbo olee onye wu chi ya, onye Igbo asịrị ọ Jizọs Kraịst. Biko ị bụrụ onye Igbo, gbalịa mata chi gị, meekwana ka gị na chi gị adịla mma. Ma ị maghị chi gị, gaa gbaa afa jụta onye bụ chi ụwa m. Ọ dị oke mkpa. Biko o nwere mgbe m rutụrụ aka ihe gbasara okpogho, rutụ aka ihe gbasara ejemma, mana achọrọ m ka m titụkwu aka na eze ego. Eze ego anyị ebitụkwa aka na ego mmiri, ego ndị Igbo jicha azụ ahịa. Anyị arụtụkwa aka na shillings. Mgbe anyị na nwa bekee nwere mmekọ, ha kụziere anyị ihe gbasara ego pepa, ego akwụkwọ. Anyị arụtụ aka na shillings. Enwere 5 shillings, enwere 10 shillings, 10 shillings, abịa nwee 1 pound. Oke ndị Igbo ha Flavour gwara ndị Igbo na-ajụ ha ha makwa ndị ha bụ. Biko okwu a n'ụbọchị nke taa dị omimi maka ihe ndị a rụtụchara aka, ọ ihe ndị gboo. Aga m agọ ya n'ọfọ, aga m agọ ya, agọ ọfọ, ngọ ọfọ ma aka eri ọfọ maka okwu ekwuru ṅụọ iyi. Mana taa bụ afọ, afọ la afọta ife ọma. Asị m afọ nke taa ya fọtara Igbo ife ọma. Chi kere Igbo, chi abọọla. Ọ na-eme agụpụ ụzọ agụpụ na isi ọma ka ya mere Igbo. Anyị si ndụ ndụ nka nka n'elu isi ndị Igbo, ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụna. Ka nrọ ọma ndị Igbo pụta ihe kwa ụbọchị, nke ọjọọ ya sokwere nrọ ọla. Anyị si afọ ya fọta ife ọma o, ya fọpụrụ anyị uche ekwere anyị ukwu bịa m ụtọrọ. Onye si n'Igbo ga-adị ya dịrị, onye si n'Igbo ga-ala ejiri ụlọ ya ya laa. Ọfọ m na-agọ n'ụbọchị nke taa bụ chi kere m, chi nke ndị Igbo, biko ma amara ka otu onye ga-ele ihe onyonyo a nkọruo ma kọwaa mara m. Ọ na-emekwa eziokwu ama agba kọruo ma kọwaa mara m ihe gbasara eziokwu a, ka m wee mụta ihe gbasara m, maka ọ dị m mkpa na m ga-ama onwe m, maka ọ n'ime onwe m ka nzọpụta m ga-esi wee bịa. Mana asị ikwuli bụ ndị atọ ọjị chi abọọla. Nna m ụlọ ka m eje ọ bụ epepụ kwesị onye amụrụ ya amụta ibe doja gbowe deze mkpewe danwa na-arụ nze bụ n'ụzọ eziokwu ekwodo ogbo nna we. Ọ bụ nga nụrụ dịka nwata unu ji promokono ha, mana onye akpọrọ ya kpa ibe dị Sọnde we doji ọgụ we dowe ezoke we dọchụ ogbu we dọchụ ụlọ we denkem denkem odowe dokoti we dọriri we dugwu mmụọ we deze adịghị abụ we. Ndị nna unu kwekwozu ezo babari ọjị chavọla taa bụ afọ. Unu metụkwa ndị na-ele ihe m na-eme na-aghọta ihe m na-ekwu akara obi ka ha tụsa ihe onyonyo a ka o wee dịrị Igbo la mma. Anyị sị ka anyị taa tata ndụ la ahụike. Ifeọma ya mere anyị Igbo niile, nke mere uwe ya mere m, nke mere mere m mere uwe ugbu a la mgbe niile ebighị ebi. Ise. Biko ya dịkwala gị ọsịsọ. Ya na-ekwu okwu mgbe buru gboo. Ka anyị wee si anya ọjị, ọ omenala. O nwere ndị na-akpọ ya ire ọjị. Ana m akụzi omenala ala Igbo, omenala. Ifeọma emele. Ọ bụrụ na m ga-ewepụtali ihe ekwentị m mezighị ihe ọjị ashịrị, ọ sara aka n'elu ha niile. Ọjị a niile m wụrụ sara aka n'elu. Tụọ ugo, tụọ m ugo. Okwu kwuru ṅụọ iyi, ọ dị n'ọfọ. Achị m n'okwu ekwu ozu ezuo. Ifeọma ya mee o. Unu amala ife niile. Ọ bụ agba unu na-agbaru gbaruo, maka ọ bụ n'ime aka unu ka anyị ga-esi natapụ ife ọma anyị n'ala anyị, maka ife ọma niile Chineke ji gọzie ala Igbo dịkwa n'ime ala Igbo. Awụla inye ndị mmụọ ma iri gị nwanne, ihe i nyere ha adịghị mma. Ọ bụ omenala. Okpogho ọtụtụ ndị nne nna anyị n'ala Igbo, ihe eji, biko ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo, ihe eji lụọ ọtụtụ ndị nne nna anyị n'ala Igbo wụ otu ihe a. Ọ bụrụ na ị bụrụ ọgaranya wepụta otu okpogho, abịa hụ otu eje mma n'aka. Ebe m si bịa, akpọghị gị nwaanyị, emezire gị nwaanyị, maka ndị Igbo ji mmezi chọọ nwaanyị mma, wekwere mmezi chọọ ahịa mma. Ya na-ekwu mgbe Igbo bụ Igbo, ego m wepụtara eteela. Ọ ihe eji ya eme. Asị m onye nwere ihe a n'ala Igbo nwoke mmadụ okpogho. Otu avọ eje mma bụ otu okpogho. Dola ka m eje mma mma. Eze ego ka ejikwa na-eme change okpogho ka ewe ego mmiri. Nna nna m si m ụgwọ Igbo lụlọ ka m eje mma mma. Ọ sị onye ga-akọwara m otu esi azụ ego mmiri a n'ala Igbo, ọ ga-abụ oke mmadụ. Ya pụta, biko kọwaa ma ọ mara, maka ọ atụ ọ ma ikwu amaghị ibe ji ya. Amatabeghị m akụkọ nke a. Ndị nke wụ mgbe anyị na ndị ọcha nwere mmekọ, ego ndị anyị zụchara. Ebe m si bịa eteela. Ọ anyị nwe ebe m si bịa n'ala Igbo zụrụ ahịa ukwu n'ụwa niile, kwa ahịa ukwu mma mma, ahịa igwe chiri Igbo, obu igwe ka dịkwa na ụmụ igwe n'ala ojii. Ala ọcha anaghị ata ala ojii. Ojiọfọ kelere Igbo. Ekwuole m ya na mbụ sị na Flavour jụrụ ndị Igbo sị ha ụnụ maka onye ụnụ wụ. Anyị wụ mmadụ. Ọ wụla ịmataghị onye wụ, ị gaghị ekwetela onwe gị. Maka Osgavi oke mmadụ, ọ sị once you don't have confidence in self, n'okwu bekee ọ lara m ahụ, that you have two times defeated yourself in the race of life. Igbo bụ enyi ejikwere iberibe wedo onwe gị chere ebe atụrụ. Kama Chineke ga-azụ m ka atụrụ, biko ya zụọ m ka mmadụ, ka m mara onwe m, ka m too ya lọrọ lọrọ. Agụkwuru ejukwu ekpula mkpu. Ojiọfọ kelere Igbo. Igbo.